nwanne m Gozie Igbo Media ebe anyị nọ, biko subscribe wa follow tụsa. Kedu ife anyị na-ekwu? Ị na-asị na ị kpatara ego, onye gwale? Onye ọbụla lugolo 35 40 years gbakọ ịkpataga ego kama na ị chọrọ ego onwe gị ebe idebele ego gị. Ọtụtụ n'ime anyị kpatara ego tinye ya n'anị, lụpụta ụlọ, afụ ya anya ta abụrụ landlord. Ụfọdụ kwa mgbe ọ na-etinye ya n'anị, ụfọdụ na-etinye ya n'isi nwaanyị. Ịkpata ị na-enye nwa agbọghọ, ịkpata ị na-enye nwa agbọghọ ego. Inye nwa agbọghọ lulu 1 million naanị mmadụ go 1 million, ọrụ 1 million. Onye agụla anị ọkwa anị nke gị ka igo n'isi nwaanyị ahụ. Ka nkụzi alụghị ọrụ mgbe ị na-enye ya 1 million, ọ ma na-amagaghị na o nwere ego ị na-eweta na ịdịrị emebe ọfụma na ya arapụghị na ya esoro onye ọzọ ị na-ezuzu. Ọyị nwoke gola anị na-akwado ịlụ ụlọ, nke nwa na-agba mbọ ka ime nwaanyị impress. Mgbe ọ na-akpụ blọk, ngo nwa na-akpụ Brazil na-egolu nwaanyị. Mgbe ọ na-ego akpa simenti, ngo nwa na-ego wivon ị na-egolu nwaanyị. Mgbe o jere chọọ ndị kọntratọ ya bịa seri ya ife a ga-alụ, nke nwa na-achọ otu esi wee jekwu nwata nwaanyị ịma nnụ anụ ụgwọ akwụkwọ, otu esi chọrọ ịwọ hostel fụ na admission ya na ome isiri ya. Ị na-apanik. N'ikpeazụ mgbe ọ gụsịala akwụkwọ, ikwugbo okwu ka ị nụọ ya, ọ gwaghị na ịlụrụ ọla ya na-ebu illiterate. Mgbe ahụ ị na-akwụ ụgwọ ka dị gị ya na saịka ego ma na-ebu ụbụla eke na o nwere ife dị gị n'isi na o nwere ebe ego na ya ya eje, ọ nakọsị ya gị ego. Kedu ife o ji anaghị ego a? Ugbede oyipụrụ gị akwa, ịnọdụ ebe anwa na-egbu onwe gị. Ọgbọ ga na-alụ ụlọ, mgbe nwata nwaanyị arapụrụ gị ịkwasị ya onwe gị, ị bịa debe application ịbụ tenant. Ị chọrọ ịbụ tenant ka i biri n'ụlọ iji ego ike eji lụta wee so nwa agbọghọ dọmpụ gị ogo. Ifu gị na-eri gị eri. Ịkpatara ego kama na idebere ego gị ọfụma. Echi ka m gwakwa gị ife mere o jiri ka asị na ịkpatara ego. Chetakwa na Gozie Igbo Media, biko subscribe wa follow kwado ife anyị na-eme. Ọ ga-adịla na mma. Ọ nwa eze Gozie Igbo na gazie isi na ịkpatara ego.